Viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana Ugochi tubelu n'Oraifite. Maka Jugo. Abu m onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afọ gba family emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. Rụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist our answer. Isiokwu anyị ji bịa taa bụ spiritual part number 2. Echefukwana na anyị kụziri 1 yesterday. Ihe nchọ ka nkọwalụ gị spiritual part number 2 bụ ndị peacemakers, kpọọ ha ndị ọkpụ udo, kpọọ ha intermediaries, kpọọ ha ndị people you can rely on. Ndị a na-agwa gị bụ ndị ọ ga-agba ọ bụrụ na inwe ha dịka ndị enyi ma na inwere mmadụ. Their words is always their point. Ha bụ ndị na-eme udo. Ha bụ ndị okwu ha ya bụ ha sị gị na ha akwụghị n'azụ, ha akwụghị n'azụ. Ihe na-achọ ịkọwala gị bụ na spiritual part bụ gị nwere meaning na ndụ gị. And ọ bụrụ na ịghọta ya spiritual part number, ị malụ ụdị ihe ị ga na-eme experience na ndụ gị, fụ na exactly ihe na-eme na ndụ gị, marụkwazị ụdị ndị ị ga na-ezela maka akwa nderi. Before I gaba n'ihu na nkụzi anyị ji maka ịbịa taa bụ ọkwa dị mkpa. Echefuna na anyị nọ na month of June. Our group ritual for the month is still ongoing. You can join us anywhere you are all over the world. Distance is never a barrier. Yes, n'isi ụtụtụ ejego dị m na temple chụọ aja gụọ ọfọ kwubi okwu n'isi ndị na-esonyere anyị. Difference of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission, a consecrated group. Etu aka anyị ga-emesi ga-emegide ya. So if you are interested, forward your 3 prayer requests. I get them an altar na achụ aja na agụ ọfọ na-ekwu okwu n'isi. WhatsApp number ị ga-eji wee nweta mbụ 0805-7837-672 ma ọkwa 0813-8243-871. Ị na-anya na screen gị ga-afụ nọmba mkpọrọ. Yes. Ihe ndị na-esonyere anyị metụ aka na share button, share ya, gwa ndị friends about this ministration. Anyị na-akwado create WhatsApp group for our fans and well wishers. Ndị niile ihe anyị na-eme na nkụzi anyị na-akụzi na-amasị, where you can join us on the WhatsApp group. Ebe anyị ga-anọ wee na-enye ndụmọdụ, ebe anyị ga-anọkwazi wee na-ekpekwazi ekpere na-ekwubi okwu na-aga ọfọ n'isi ndị niile sonyere anyị n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ike niile si n'aka ya bịa. Na ka anyị gaba n'ihu na nkụzi anyị maka ịbịa. Yesterday anyị kụziri gbasara ndị spiritual part 1. So ọ bụrụ na ịma spiritual part number gị, ọ bụrụ na 1 jee ebe a ga-anene ya ịmata ihe ị kwesịrị ime na ndụ ụwa wee tọọrọ ukwute. Taata anyị bịa ka anyị kụzie gbasara ndị spiritual part 2. Ihe m na-achịkọwa na ndị spiritual part 2 nke mbụgolo bụ na ọ bụrụ na ebe spiritual part 2 ma a na-ebu onye mmiri to the core. Yes. Ọ bụrụ na ị na-align n'onwe gị with the forces of the water, ị ga-afụ na ife ga na-adịrị gị mfe. Yes, nke a bụ ofu. Nke bụ ọ bụrụ na ebe spiritual part 2, ihe ị ga-ege ntị, ị ga-ama na lucky color gị and favorable color ị kwesịrị ịda align with is ya bụ white, sky blue and silver. Yes, colors ndị a ga-adị more favorable to you. Maka ndị na-agba eme ha sị na ha na-alụ ajọ nlọ. Yes, ụfọdụ nwere ike ọ bụrụ onye black abụrụ favorable color ya, ọ sị na ya na-eyi black anakpuola, o nwere ike ibutere gị ajọ nlọ and so many other big fortune. So pay attention to those colors. Ị ga-afụ na naturally those colors mentioned kata ya one color na-adịba appealing to you na ọ bụrụ na ị na-pay attention to ya inner longing. Now spiritual part 2, ihe ị kwesịrị ịma onye ọbụla spiritual part 2 ndị ga-adị more favorable for you in marriage is spiritual part 1, spiritual part 2, spiritual part 4, spiritual part 7, then spiritual part 3 and 5 can also be good. So here what number you should avoid in this particular group will spiritual part 9 and spiritual part 8. But they are very suitable for you. But the first more suitable is 1, 2, then 4 and 7 is more best suitable. Then you can still consider 3 and 5. Then avoid 9 and 8. Then here na chikowa bụ ọ bụrụ na ebe spiritual part 2.
nke mbụ na ihe ya amado n'ebe ha nọ, ha bụ peacemakers, ha bụ intermediaries, kpọọ ha ndị ọkpụ udo. Ndị a bụ ndị nwere ike, what they don't give you is what they don't have. Ha ga obi ebere ha na-adị, obi ha na-enwe ọmịiko, obi ebere mmadụ na-emeta ha na-adịkarị emotional, ha na-adịkarị emotional. Then ebe ọ bụ na ha nwere connectors, ebe ọ bụ na mmadụ na ibie na-enwe okwu, ha na-ala ka ha bụrụ ndị ga-abịa mee udo na ya. Yes, ihe ọ bụla ha enyere gị ma na ha enwere ya, ha na-abụ ndị obi sarịsarị. Yes, ha na-abụ ndị obi sarịsarị. Ịfụ ha efugo ha, ha bụ ndị ị ga-elile iwu on. Ọ bụrụ na ị nwere establishment, ị na-achọ ndị dị very honest to the core, ọ dị mbọn. Ịma na o nwere somebody nwere ike ịdị sincere abụkarịrị ọkọlị ya, mana due to moral upbringing ọ na-strive mgbe ụfọdụ ya na mmụọ ya na-anọ, can I be honest, can I not? No. Mana ndị a ọ dị ha inborn. So in area of every church, very selfless person, spiritual part 2 is well suited. Now for career, spiritual part 2 person will be good in media, communication, marketing, or the good on here. Then engineering, or yeah, more from then but they were counselor. Yes, okay, more of money. Then all these things to go here, Gabo only with spiritual part 2. In I consider profession, in I consider those profession gain opportunity, ebe ga-anọ pụrụ onye ndụmọdụ na onye mgbamume wee nye ọtụtụ ndị mmadụ ndị bịara n'ụzọ gị. So ọ dị mkpa na ị ga-epe attention na ya choice of career. Ya choice of career were travel agents, ọ ga-alụ ya ọfụma, ọ ga-eme ọfụma na ya. Marketing, ọ ga-eme ọfụma na ya. Ihe gbasara engineering, ọ ga-eme ọfụma na ya. Ihe gbasara communicator, intermediary, ma ọ bụ ịnọ ebe ọ ga-anọ na-eme udo, ma ọ bụ bụrụ onye counselor, onye ga-anọrọ na counsel ndị mmadụ, maka na calling ya naturally always bridge, somebody there way bridge is a bridge, a connector. Ọfụwa na ebe ọ bụ na mmadụ onwe ebe a chọrọ ka eme reconciliation, ka reconcile mmadụ na ibie, chọba onye spiritual part 2 ọ ga-fit in na ya ebe. Yes, onye spiritual part 2 bụ ndị bụ na ọ bụrụ na ị nwere ihe dịka ị na-arụ ọrụ charity, spiritual part 2 person ga-ehead ya very well, because ha na-adị emotional, ọnọdụ mmadụ na-emetụ ha. So ọ bụrụ na ị bụ onye spiritual part 2, pay attention to this your strength. Yes, in fact ndị a na-agwa gị ga-enye gị dowe ihe ya izi ha obi ebere, ha ga-eme ha sef ha ekwelu inyere mmadụ aka even beyond their limits, what they can carry. At the end of the day, o nwere ike ọ bụrụ ihe nwere ike ibe ahụ ọtụkwazi ya. So obi ebere ha na-enyegide onye ife the last thing ha nwere ọndụ obiọma ka ọ bụ. So onwe ihe ị na-eme, ị na-achọ ndị nwere ụdị obi a, obiọma na obi ebere mmadụ na-emetụ, ma ọ bụ health care, ndị a bụ caregiver. That is, ọ bụrụ na iwu onye nwere aged person, nne gị ma ọ bụ nna gị na ahụ adịrị ya, ma ọ na ọkata gị ahụ, ị chọọ onye ndị ga-esut in n'ilekọta ndị nọ na ọnọdụ inyere aka, chọba onye spiritual part 2. Ka nke ọrụ one thing you don't know, because ị gbọrọ the power of number. Ị gbọrọ na Chukwu Okike pụrụ ime ihe niile kechara mmadụ niile n'ụwa wee divide ya mmadụ niile n'ụwa into spiritual part 9, 1 to 9. Then onye ọbụla ndị part ọbụla nwere ihe eji mara ha, ndị part ọbụla nwere ihe eji mara ha, and ndị part ọbụla nwere profession na-adị more suitable to them based on their inner qualities. Yes, so ọnya kpatara na ọ bụrụ na ị nwere anything to do with maybe some exposed Africans, the Arab people, the Indians, they don't joke with numbers. Ọnya kpatara na ị na-efeel golo any kind of form, ị na-efeel any type of form.
they will ask you to put your date of birth. They will not tell you. Then all the spiritualists say ma ihe gbasara ya ọ if you use date of birth ga nwa ọ ga-eso n'ihe ọ ga-analyze or analyze cha ya o wee marụ that job opening ọ ga-esutu gị. Let me tell you one thing. One of the reasons why people are suffering because the hard they put the right peg in the right hole, or the square peg in the square hole. That is the problem. Ọ bụrụ na efu onye abụrụ a caregiver, dịka nsi gwa gị na ndị a wu caregivers ka ha bụ. Ha na-eme udo, ha na-asị udo chia. Yes. Ọ nwe udo ka ọ bụ. Yes. Mgbe efe esi asị na mmiri adịghị enwe ilo, the spiritual part 2 bụ ndị a bụ mmiri enwe ilo. Dịka nsi gwakwa gị, echefukwara na ọha abụ nwa mmiri ka ha bụ naturally ọ eburu mpụta ụwa. So if ha na-like bụ udo obi ebere mmadụ na-emetụ ha. Caregiver bụ ọ bụrụ na ịbụ onye nwere orphanage home, ịbụ onye neediri some HR, human resources, onye ga na interact with the less privileged, na attend to the sick, the aged ones, look for spiritual part 2. Onye agbata na ọ bụrụ na ndị a na-ekwu ghọtara ihe a na-agwa gị dị macha ọnụ dị a ife ha ga-eme wee bịa echeke ya spiritual based on their spiritual number, that the death amụrụ gị abịara by accident. Enwere reason eji mụghị at that particular day and that particular month and that particular year. In fact, that particular gị nwa amụrụ n'ụtụtụ ehihie ma ọwa abalị nwekwara role. Ọ bụrụ onye ka anyị chọrọ ịkọwata mana m na-achọ ịkọwata ihe niile ndị a nwere role ha na-eplay n'ihe gbasara ịmụta ihe gbasara akara iji bi ụwa. So ọ bụrụ na ndị a na-agwa gị bụ na-ewu spiritual part 2, ọ bụrụ na ị nwee ike wee go into profession ga-efavor gị ifu na seamlessly ị ga-adị very successful ya. Ị ghọtara ya? Ị ga-adị very successful na that particular one. Ọ ya ka m ji gwa gị na ndị spiritual number 7 because ma akụzi maka ya. Spiritual number 7 na-adị more spiritual. Ha na-excel ihe gbasara ihe mmụọ. Ị ghọtara ya? Ọ bụgoro na m akọwara ọrụ ka ị ga-ama na asịrị na Chukwu Okike created ihe niile in the first day to the 6th day. On the 7th day he rested. Ị ghọtara ya? 7th day wo the day of spirituality. Bọsị eji abụrụ ụbọchị ọrụ. Ị ghọtara ya? Ị nwere game of number ọ bụ na ịmụta ihe gbasara ya ọ na-atọ ka honey. So ihe na-ekwu bụ taa anyị na-akọwa etu anyị si akọwa ya ka anyị esikwa gide wee complete the night. So ka iwe mara ebe ife fall, then mara ihe ọ ga-agba ọ na-eme na ndụ gị. Isi no wonder na-agba n'aka na-agba n'ụkwụ oke onye mere o ji abụ mmadụ kọchara m ọnọdụ ya. Even the last one ị nwere si ka gị na-eshi ya. You can't resist it. Even the little more than mmadụ bịa nye gị ka ị wee tachi ọsa. Onye abịa kọchara na-edozi onye ihe na-eme ka o si ike na-eme gị. Ọ kọchara anaghị gba ya ihe ama mgbe ị rushiri in were that thing share with the person. O nwere ike ọ na-eji na-asị hey edọkwara m nkwe nke mmeji na nri n'abalị mana ishi ege. So ha na-adị emotional caregiver. So ọ bụrụ na ị chọrọ ịbụ onye na employer of labor, o nwere position ụfọdụ ọ ga-eru ịchọba nda. Yes, ebe ọ na anọ inekọta anya ha na-eme ọfụma ya. Then ka ịghọta ihe kpatara ndị Arab na ndị Indians and ndị higher matured Africans ghọta game of numbers a. Na dịka si wee gwaba gị ha bịa ha mechi ihe na-eto ọnwa mechasi ọkpọ gị ọ bụrụ na nọmba gị fall spiritual nọmba gị fall na ihe particular opening that ebe ahụ ọ chọrọ ife isinye gị ọnya bụ na ọ kpọrọ again for interview to fill all the formalities enye with that job and ị nọrọ ebe ahụ ime ọfụma. So ihe nyikwuwe ihe abụ ọ bụrụ na ị nọ spiritual part 2 ka ị mara ihe na-eme na ndụ gị mara na you cannot change it. However, you avoid those people number that will always take you for granted. Ndị ama appreciate that your strength and weakness. So ka ụwa wee nọrọ okwute. Ọ bụrụ na ịbụ onye na-trust too much ịmarụgo na o nwere avoid ndị dị cunning. Ịghọtara ya?
ka ị ghara ịda aba na mistakes enweta anyị na-asị ka because ị partner away with ndị spiritual line gị na spiritual line ha dị compatible so that ka e wee nwee understanding. Ka m kwụsị ebe a. Onwe ajụjụ ị nwere ịjụ m ịchaatịkwa na WhatsApp dịka nsi wee kwu na anyị na-ekreti WhatsApp group ebe ndị niile na-esonyere anyị ga-anọ for ajụjụ ọbụla and from any support ọbụla anyị nwere ike inyewu spiritually. Thank you. Ọ bụrụ na onwe ajụjụ nwere na nkụzari ụta nọmba ị ga-eji nweta m bụ 0805 7837672 maọbụ 0813 8243871. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, ekwuo m okwu ngọzi n'isi nwoke na nwaanyị ndị sonyere anyị n'oge awa nke eziokwu. May the blessing of Chukwu okike pụrụ ime ihe niile be with you all. May you be favored, may you be protected. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ka emesịa.